eji ebi okwu ajụ nnekwu achara acha na-ekpire ọma n'ụbọchị taa anyị ji ọkụka na-ekpire ọma ụbọchị asị gị biere ya okwu ọbụla nnekwu bụrụ ozu oke na ozu ozu afọ ozu nkụta anyị na ọsụ biko na okesịrị ụbọchị tata azụbike okwu chukwu ozu oke debere ya na mma ihe ọma ozu afọ ihe ọma ozu nkwọ ihe ọma asị ndị biko dịka a na-aghara gị nnekwu ya n'ụbọchị tata ka anyị ga-aga mmụọ na ji ihe ọma ya aka mmụọ aka mmadụ aka okeke aka okori aka okafe aka okokwe aka mgbe ka mgbe ka mgbori aka mgbapa aka mgbe nkwụ dịka a na-ahapụ ọka n'ụbọchị tata ka hapụ ihe ọma ya niile azụbike okwuchukwu hapụ ihe ọma ya hapụ agụ igbo ụzọ ọma na ihe ọma si abịara ụzọ ọma kọnekshọn si abịara ụzọ ọmụrụ awụrụ ọna ihe ọma na nwere jiri obi ya niile aka ha esiri iso gị bịara na ihe niile gịrị bịara na aka jide kwetara ụbọchị tapụ eche ụmụ ọchụ mara iwechapụ ụchụ ụbọchị ọmụma mma ike ụchakapụja okpo dị mma bụrụ ihe ọnwụ nwoke na-achọ ihe nwaanyị na-achọ ihe na-agụ nwoke agụ iri ihe na-agụ nwaanyị ga-asị nke asị ga-ebu isi azụbike okwuchukwu na ihe na ụbọchị na na-egbo jiri anyị ka ha na nwunye mmiri ka ha na nwoke ke mmiri kori aka afọ mmiri mmiri otu dote asị nchata mekwa ka ji bie okwu isi na ihe na ụbọchị na na-egbo jiri lekwe ya akụ awele ọkụ udo ọkụ ọṅụ ọchịchịrị ọ na-agbachiri ozi ọchịchịrị ihe akakọ ọchịchịrị ihe enwenwe ọchịchịrị ozi ihe ọ na-awụ ọchịchịrị gbara n'ụzọ ịta ka isi ka ihe dị ọ bụ ihe dị akọ bịa na ihe dị ihe ọma abịa ndị kwesịrị ihe ya mere ihe ọma ndị kwesịrị ihe ya nyere ya aka tata ọchịchị ya gbachiri ụzọ ya niile asị nwoke abido ha nyere ya aka nwaanyị bido ha nyere ya aka amaghị m na-esi n'ebe okwuchukwu na-eke n'orie n'afọ